Senator Dr. Victor Umeh Senate of Federal Republic of Nigeria. Ohamadike Ndigbo is the richest senator of Federal Republic. Uche Okoli na-etuli nna ziri n'ife ife na abaghị ndologo a ga-ajụ ajụ efe gị nna ziri n'ife gị nwa bụ deke ọzọ obere nne ya mere aka ya oge Ozozulu Agulu oke mmadụ mgbe anyị dị na nwata ka ọ ga-abụ njebe Enugu asị gị ruo Eastern Shop mana Enugu ebe ndị nwere ego nọ wee jee na University Shoprite enwere n'Enugu oge ahụ Eastern Shop anyị si na University bịa anyị arigo jee na first second floor jee mee shopping nkịta azụ Shoprite dịzi ebe niile mana Eastern Shop bụ first Shoprite first shopping mall dị na Eastern region niile ọ ya nwa ije ebe ahụ bụ ibe dị iche iche ibu ndị uniform ka ha na-asa wee mee shopping. Ozozulu Agulu ọ gbakwara ike odogwu dị ibe a mana ekene dị Chukwu na ọ gara ndị odogwu nọdụkwa na bie ebe odogwu bụrụ mmadụ ọra ibe ji wetegodi gị na-enwe mmadụ ọra nwere onye gị na ya dịrọ na mma. You're a society man and their father's goodwill and their goodwill will continue to carry this family both now and always. When I see na Chineke ga-anabata mkpụrụ ebupa gị na n'ezie ọ ga-ezuru ike na ndokwa ejazie ịnanya ọkwa jọ politician dị ibe anyị afọrọ gị n'ife anyị na-eme ịmana anyị ma ndị politicians anyị afọrọ gị n'ife anyị na-eme ewu onwe ndị nkwụba n'ilu 1 minute one sorry tata arapụ m Abuja by 11 wee nataba ka m bịa mgbalụ ebe a n'agbanyeghị na ekwu na ya agụ judgment na Court of Appeal na Lagos appeal dozie Nwankwọ gbalụnụ anatago m Anambra wee na-anata Anaọcha anaghị agụ ya ebe anwa agụcha ya obodozi nke na nnọ na Abuja na nọ na Senate na-ekwu okwu nne na ya n'azụ maka ọ na na-ekwu okwu na-ekwusi ike nne na ya n'azụ ife ọ na m ekwu na ete village ewejere ndị na-achị ka e wee chụọ m mana tata ka o si mmasị nke Chineke akụwanye ya 4 years certain na nọ 4 years disgrace go the appeal maka ta nyere mkpọtụrụ nne na a ga-achụpụ mana mụ na Chineke na mma akụwanye ya wee kpalịa bata wee chụọ ha ọsọ ibe na-achịkwa na oghere adịgo ka nje bido ọrụ ka na-ejeje ebido kịta ndị nne tupu tata bụ machi girige next week Tuesday ebido daba ụda Abuja ya na tata na-akwa papa gị ka a kụrụ judgment ya na ọ wanyere m ike ka m na-ekwu ọpọtishan na Anaọcha so ka m were mmeri ya m meriri wee si ya jee ije nke ọma na ọ ga-adịrị ya mma na kịta o jebego na anyị nụ ya Anaọcha nụ ya Agụlụ nụ ya Agụlụzi Igbo nụ ya
ka ntị gị nwere onye mụ na ya so anyị dị mmadụ ịtọ adị m eme mkpọtụ adị m akpụ aka kama na onye metụ aka n'ọkụ ole ya so jisike gị na ụmụnne gị ọ ga-adịrị n'ụma n'aha Jizọs. Pọmpi kedu ịnọdụ na saịdị bụ na ahụ pa mọjide isi ahụ Igbo ịlụba ahụ Igbo ọja gbaba na m emerigo gbata maka agbasabụ. Thank you. Distinguished senator, why not the senator representing Anambra Central. Ohamadike Ndigbo. Ohamadike Ndigbo. Ohamadike Ndigbo. Again, ka gị otuto na ekene tata ka isi were bịa kwanyere nna anyị ugwu. Mgbe ị na-anụ nwa mere ya wee tie wee sị m gịnị mere masị Ozozulu Agulu ejego nzi Ohamadike na ọgbakọ oseze ọ sị mma nji nọmba ya nkwọchi ya mee ka nchi eke na meji ọkwụ nọmba ya n'iwu Chineke njezie n'azụ wee na nọmba chendi atek ọ sị m izisi uche si ya yes Ohamadike ọ sị m ahụbidi ha note Ohamadike Ndigbo ịbụ mmadụ ọra ekere ka ngị ka isi wee bịa taa wee na-asị na ibe gbasara Ohamadike ji atọ m ụtọ rinne bụ na Ohamadike awụrọ mmadụ na-eme politics of bitterness or politics of progress. Anọghị ya mere o ji wee muvube wee bụ na Peter anyị akpọwa gara wee maa na enyi na ndị Igbo niile onye anya nwunye na-ekeleba ọsị ka ya je kwado n'otu n'ibe a na-eme. Ohamadike anyị ekele ka gị. Thank you very much. Biko kwadowe ka isi ebu ndị Igbo ekpere anyị so gị ngozi ndị Igbo so gị. Thank you very much. Thank you. Thank
We thank God for his life, which we are celebrating now. It's an awesome challenge. So one day, the Council of Igwe Council, and the also very important personalities in Agulu. I don't make a loan written Igwe, the Alugis, the Bobo, where they are. All of the Alonian Guango written, and a woman who did the Mobile Mudadia on Abunelli, who are not the other. Nelute, Akon Nana, Angolian Wega, politics, Yana, there's you will do. But I have for 29 years, or the apple tea. People, German party, I want or taking a land, or quality Vandega. I'm one dear new. That on the way to Weber, where to go to find you. Oh, no, not the Lion, you will not have to call them, no more Guangoli, Dalu in there. What do you want to carry in car? Because thank you very much. What would you well be able now? You want me, in Jesus' name. Thank you. Thank you. Nandi executive. Wait.